achọrọ m nwere m nji oche ka m na ndị ụka bịa gbawa okwu nka nta mụfụta nsị na onye ụka mere m nke a ma onye ụka mere m nka no ịmalụ nke a dị njọ n'iwu ka nwa ị na-eme mee ya ọfụma mana ọ bụ na ị na-eme ị na-ajụ onwe gị ajụjụ o nwere ego atom of omenala ị na-eme kọsi ma na-eme iftere ọrụ nke nna wofu nke nna onwe ishi n'ihe na ị na-awa ọjị like onwe sị m onwe egwu nkwụlụ some people feel like ọ dị ka egwu ụka you understand I call most of the name of ndị amụma yeah? Why did I call their name? Because they have started acknowledging na bụ ndị Igbo na with tradition. I've watched their preaching. Ebuka Obi si gịnị okpu red with si na ọ bụ onye gịnị omenala Igbo na-eme gịnị na-atọ ụtọ okwulie na to show you na ọ ma na onwe ebe o si wee bịa. So that's one thing I'm saying. So here we tell many people do against or do against omenala bill. Some people, some of them, any little opportunity given to some of those DBS, what they preach is all about. Wow. If we the different, you're not preaching now. Gwando mmadụ nekwe ile ịlọ nlọ na eyo na signify ime nke anọ nekwe ka ọ ya dị ime nke anọ nekwe ka ọ ya dị. Ọ bụrụ na ịchị ịgwọ ọlụ mmadụ ọgwụ ọ bịazie na be gị gwọwalịa ya n'azụ but coming openly na-etich antọ eme ndị ụka ji ọgbadozie ya aka n'ọgwụ ka a na-agwọ na-anọkọtazie like this ụbọchị ọrụ onye je ọchịchị kechie eli onye nụwa that's why ji abịa dụka adụ fetish. But ọ bụrụ na after enye teaching you talk about ịlọ nlọdụ ele na ihe ọ na-signify ime ihe dị na ihe ọ ga-enye na ife eke na akọwa na ana Igbo those things people will listen to you once you started saying something that is interesting people will get ntị. Yes. So this is the problem most of ndị dibia nwa na-enwe because once ọ pụtara n'iru akwụkwọ ihe na-ekwu maka some of them not all some of them doesn't even teach they don't have time to teach bịa ka ibulu ike just to promote iru afia which is bad. Okay, Dalorin, can I buy your music properly because ụfọdụ ga-asịzi ọ dibịa ka m kpọta mana who I called is a musician. Yes, of course. Egwu gị pụta na nke ikpeazụ a onwe iru. How did you come about that sound? Enwego egwu ndị teacher before Ogaro ị na-etibu ụdị egwu a before and kedu ka the is wanted that inspiration? Ganiru? First of all, Buna, like I said earlier, I'm an man with two talents. One is football and one is music. So I've been doing music for a long time. What I'm machine drop completely. Even if Mbangacha wouldn't mbabacha batakwa. Ono to na akpa ma akpa ki yo, but no ta nwe ke ya ga ifu ndị legu side and the legu side. No kata you do for everywhere they now ko. Obule egu ndị drop, you know. The music this thing has been there. Then I drop come a lot of songs. Before Meguri Travel, I dropped come an album. Before, but back then, all my brother, my family, you know, because I support them from beginning. One thing I love about my family because they never, once they see that, you know, they will help you. So my family they really pushed me. You know, I did all Mudimbaka, Simon Liba. So band, I dropped album then with even Joseph Olonlo and something. Yes, he was into music. I'm buying it to Cheto. So album Lego. I dropped my album then. But the expectation, the thing, it was a flop. Otigwogo. Move. So we go some songs drop mechekwe ngucha wete get some. Either as a then after that album flop Ogaraga. Magalio, many people actually like Magalio, like ego, my sponsors, you know, the thing, so coming back to music. So now the time Batazo, I came back, I was like, now I don't need anybody's support. I know I can do it myself. Now let me do it myself.
Now let me prove a point. Because I know that I have something to bring. Now, song War Material. That song was the one Chenoge hit. Imagine maybe I featured BP on that song. The War Material. Yeah, War Material. Okay, Chuku. All the money you have been spending on Omowani and clubbing, if you have invested it in land banking with the Pine Leaf Estate and Properties Limited, all this loan app will not be pursuing you up and down. One, stop learning. Come and invest in land banking with the Pine Leaf Estate and Properties Limited. Nke a nwụkwa hamupampalum mana si na this journey I fekwa arụ mana muye na agwa m simnika yemi. Then not until that song abia which na mbuli ka ụmụ here. But let me keep on using them predict. Mana amam na amaka mbo that day. Agwa ngi I think 4 months before drop others or galagidi. Asi no we egwu mmeti gbasara ọbụda Igbo gịnị ka m kwu maka. No get person. No hit. I know. Because in car is easy. You know. One of the person look at that do surprise na that ego of my mother. Because of room na that awolo. You know. But before them, I know myself. I'm Nambo let me say Nando versatile. When it comes to sound. You cannot predict what I can sing. Like my EP that is dropping. What do you think? Even predict and I do very unique. You understand? So when my mother had that song, bomb shim chukwe loka. Yes, what question them? It was him na. Say ma, ana kama medibie. Oh egu, oh ele, otuesi wezimia. But you believe melo Diego Juwe biango like that because of since I started communicating to my God. Nya chukwu okike abia amam. Osebulu igwe, osebulu wa, chukwu kele nigwe kele wa. In my dialect, may that inspiration Juwe bia. You know, so I don't like this. I went to the studio. First of all, I'm Ghana studio. With the beat. I look at the beat. Nata. Na guzi egwu na that beat. The egwu anara atoma uto. That egwu ndi maka well the thing na beat. The egwu adi atoma uto. So I was wondering why I'm not feeling this song again because first of all, na agwa am feel, man e feel na atoma uto. We came from ebe na eme rehearsal. Yeah, say maka na agwa na agba. One thing about me whenever I'm doing rehearsal alone in the house, it make the wind yes no na is but ala. Because when I'm singing, I'll be dancing to it. Or not, then you see me displaying. You see, I'm possessed. But I want to feel. The one you feel, so I try as much as possible to sing that same thing in the studio. I'm not catching the vibe anymore. Then, more machine drop or Diego. Mbaba also beat. So now I got the motor while I'm driving. So the beat I know. Ebo your brand name is also beat na akpo. Mba na moto. Nata no. Bobia na na akpo no the beat. No kata. Because I'm always with my recording phone. My another phone. Can you record? It's just a good adon. So that tone, the only thing ba mono. Imana ndio chabiala sina nye mene mau. Nti over. If you see kind of joy in him no be ni me moto. Obuna mad no n'ime m ya sị na not ankwa aka na steering tie it is finished. Ihe ka no na-eti nsi na ogugo. Mure bụ sim voice record do immediately because my voice record we ka opụọ. Ị na-go that same thing even oburo tone. O mego many times o go some a lot of hit ma ganarem due to na nkwụcha anya nde ya mgba. Emechize na agụzia mana onge na agụta mana opposite tone. Melody. Opposite the melody high pitch or it means to go a lot of things. So where natakwa no. Tiekwe Diego na sound nke do no. Ayena do no. Where kwa Diego the same otokwa mu to. Man, but this thing, that one particular one that took me almost 4 months. I was singing only one line. For 4 months I was singing only Mtires man ando chabiali sina nye mene mau. Maude. Imana ando chabiali sina nye mene mau. Maude.
only up aka mgbede etekwa ana na anọkọtazi one day mgbede ana ọ bụzi onye ọcha bịara si n'anya ba na nzo n'anya. Once I'm advancing in that particular track ọ na-atọ m ụtọ I know onye ka m ji wee bi ebe wee gwa na egwu a ya aga because nọzia like this ọ dịka na-ezi m dị egwu every 3 weeks one line abịa till I met Ojadele 1 year before I lụọ dị egwu I met him a na-apụta from one year na like that mụ na-apụta m fair mmụọ m sị m go and meet him n'ọgwụ na-agba ya agụ egwu a meet esi na onwe egwu mgbe aka ma rekọdụ ọkwa dị egwu rekọdụ nsị na onwe egwu anyị ga-agụ na mmụọ m si na ọmụna gị na-agba ya agụ ya ime ya ọgwa m ọsị m over mmụọ m na ndụrụ dị mkpọ ya mụ na-aba we've not talked and ọ makwụ gị ọ mara m ọmụma ma m ike from a distance anyị amachara and ọ bụ okwu na onwego egwu gị mgbe a na-ewu o nwere egwu m na-ewu onwere now see the magic here now after ka m rekọdụ dị egwu rekọdụ cha dị egwu na-akpọkwa ya dị egwu na-atọli m isi mkpọbagodi ya dị ka rekọdụ ya kpọgoro for extra 2 months mmụọ m sị m now it's time for Ojadele. Do you know one funny and great thing that happened? I picked my phone gba Ojadele nwanne afọ a ọ sị m fine ka onye na-ekwunu nwee mali at o chete si m ya kenke na-eme nsi afọ nsi where you dey cause from update ya from nọ Lagos ihe nchọ ka m gba flight gaba Lagos ọ sị m na ọkwa jiwu ya na anọ na-ada n'Enugu now nsi are you serious nsi ala ka m drive ọbịa Enugu ka ebe ị nọ n'Enugu ọ sị mba na ọ na-abata Ọka nsi a na okwu agụ nsi anyị na-abata Ọka sị m nsi a nọ Ọka ọ sị m oke olute ka ọ kpọọ m olute kpọọ m sị m ka ebe ị nọ nsị ya na nọ soso place ọ sị m ngwa m bịawa na soso hotel na-ebe ọlọji na n'Ọka so I drove to the hotel nlute na the hotel kpọọ ya obodo taa na mụ na Abakaliki ọbịabụ ka anyị nọ na puba the thing dịka ọtara ọ sị ka anyị gaa na puba the thing ọtọ sị ka anyị gawa na room ya normally o kwesịrị ime ya mụ na na-abadro close yes ọ sị ka anyị gawa na room ya m sị okay no problem anyị gabazie na room ya lute na room ya so anyị nọla na kpa nkata ọ sị nke ọnụgodi the sound ọnụ the sound ime ọgwa m producer ọ nọ nso nsị a ka eme ache nọ nsị the sound ọ sị nke rekọdụ egwu a na he nsị a na asị m now just ka o tie ọnụ obi iru na hey so from there emewegodi freestyle na-edi egwuregwu na-akpọ the beat na-akpa anyị na-ewe na mkpọ my producer anọrọ ya ọ sị nke onye kpọ nke si akpọ producer ya nsogbu adịrị that's it so kpọta producer o wee gụgbu ezi egwu n'elu nke ma producer wepụtara ya wee extract zia onu ya wee bulie wee bujezie na main data that wonderful ihe na so if na everything that happens I followed my spirit very very well. I did not question any and I followed it step by step. Onye ka nji onwete those things nwete. Because to be honest with you, the music is nice, but with Ojadele is superb. Every part of the music, onwere ebe do dull. Till today, if I'm singing that song, I still onwere mu agulegu na agwa na tomoto. So that's how the music, the webia, na miss. Why do you feel that people accept the sound? People ozugbo ọbata TikTok asaloko everywhere. Young people were vibing. Any traditional, all that sound can etinye n'enu. Why do you think people accepted the sound so quick? First of all, that the sound is not ordinary. Let me not lie. It's a song. Enye. It's a song biala abia. It's not just a normal inspiration. It's a song that I think that like the God of Igbo feels in our culture na anana. Because mo wa people amakwa ebe nsu ekwu amara m ebe odi okwu si ebe akuma on self. You know, so I feel now talk can just pass that message because I bet say after kan wuchakwa dey kan message was that the reason. Now, many people name care what is there in masquerade. Masquerade is just ogoda ikwa kpuchie iru anyị ji akpali amụ.
ano agbakọjuo na village square like this ewere na-akpali amụ and I were do happy. So why are people tagging it evil now? Onye tiile ọgwụ na nke bụ onye bụ evil. Ịchọ itinye ọgwụ ma need move gị evil mali ama na iwe ọ bụ na itinye ya esokwe gị akwụna gị n'arụ but ọ na-eno ma ya na-eme mgbe ahụ n'after etiche dị ọgwụrụ kwachie which na onye ọbụla na-eme ndị China na-eme ndị ọcha na-eme Halloween na ndị otu. So ka eziele nke anyị ji wee dukwa n'ihe na ka ekwene nke anyị ji wee duzie iche. So that sound, that word, the sound alone do catchy. The words bụ okwu ya aga enu isi ka ihe ya na-ekwugodi ya ka ihe ya na-ekwu, you know. Then now for me now I don't want to make it this thing because na m nwa bụ abụrụ sọsọ egwu omenala ka na-eti. Many people awatara that side. Many people na afụ m na-eche na mbụ. Some people may mistake me as Nambo a native doctor. Farmer Nambo just an Afro this thing. Singer. Okay. Yes, I can sing like okay, oboro na your niche kita bụzi ụdị egwu a no omenala. No, oboro imana ibia na emekwu you know at we direction. I'm not going to leave that particular genre of music. It is good for me. It's working out for me and I love doing it. And it's something I'm doing and find my peace and happiness in it. So I will keep doing it. But you should be expecting any different kind of music from me. But this one, I'm not leaving it. Because even in my EP that I'm going to drop very soon, but aburo no anma agwu like you expect young week tomorrow. You are unpredictable. Unpredictable when it comes to music. And we can go raga. Or even no nanti be determine yem the sound on now no lose you tell me. You understand? So now you men are that or galagin now to make it now that every young ones accepted it. Bona. The melody, it's a melody, and they know with rhymes and rhythm. The rhymes. So all I make the hard work you did there. Kalia, normal high life or this thing song. So Afro fusion with the touch of culture. I hear media. You gotta go. So I'm a low mobile. And I think that's why the spirit you that ego can we put one in order. Because one I go book only man when I don't go when they aga like line a kali line in kedo longer line in card shorter. Man I put everything in rhyme. From the rapping side, from this thing, I'm telling you, but I'm still rapping. I'm giving you ego Omenana, but I'm still rhyming it. So it's not easy. That work is not easy for you to use ego Omenana and use rhyme. From beginning of the song, from Arobunagu is rhyme. Arobunagu namo wana jebia munso wanyoruru obaro kwe abunso igwa gara gidi namito. Do you know what I mean? Rhyme. So those things, ego awure maybe akikwo ni sho kupo kwa. You know, so that rhyme you must dance to it. In what option? In what option? You must dance to it. You must. You will love it. So that's why many people. Ọ bụrụ na ị chọrọ igwe anaghị ajụ gị arụ oyi, nwanne jebe na Pine Leaf Estate and Properties Limited.